Sabali okenge. Sabali okenge. Nemo ye tuluntu aba na ba okwu ya wo. Na mi ba di wa mara ke bu ni be ni na ngalo bi ni na malimia. Na mi ba di wa mara ke bu na bu nwa benya bia ba de yo cha ga yi yo di manya bulu millionaire. Na mi ba di wa mara ke bu na nwa nya ga kwa la kwa wa bia. Obele go kwa mo se mo no kwa na ejima. Na mi ba di wa mara ke bu na onye na agbara moto, onye moto na nni ya nyara moto. Nna nni ya nyara moto, onakata odo moto ba mo se na nye go moto. Na mo mmegwu iru ka mmegwu azụ. Mmegwu owu ya lebi. Na ba asị na ọ na-adị mma ka ikuku kwuo ka a na-abụ ike ọkụkọ. Maka na ọ bụ na nke emero iwe eke ekwu n'ọnụ bụ kedu chi ya na Sabali abụọ ọ na-akpọku kedu ebe ọ na-alụ. Nekwa n'ibe Sabali na-alụ ma onye na-esi ngọ ọnụ eme okwe ya chọtọp na ọ mara ozi ibe oyi ekwu maka na a na-ekwu nke ọzọ a na-eme. Na mmudo ozo mmiri sara amụma na n'igwe. Na mmudo ozo obere ngere na-eli ndodo. Na mmudo ozo tụtụ ntụtụ plan ime. Na mmudo ozo ihe atụrụ mbọsị bụ ogbuwe mbọsị nkwọ. Na mmudo ozo alụsị afọ n'aka ọnele. Na mmudo ozo enegwu nke ọ mere ọ na-eme ọzọ. Na mmudo ozo ugwu ọ na-alị ati egwu agadi nwaanyị ikuku na-akpali nkụ n'ọbịa. Sabali anwụla anwụlụ ndụ nwa benye cheta ka obi esi enyi ka. Sabali baba dudu. Sabali dudu baba. Nemo okenge. Nemo okenge. Nemo okenge. Akwai mo ene gworo n'isi na meta na oye kwelu uche. Magwa na onye si na onwere ka nya kweta, nze na mma no nibe kweta le yo. Onye si na ibe na anyị na-emeje ewere isi etia. Maka na onye na-esi na ọ bụ na anyị ejere ebe a na mmadụ ya ejere ya. Ovu onye mara na mmemme ka ịta amara na ovu onye a na-abara ahụ. Maka na isi na ijekọrọ ndị ode na-ekwu ekwu. A notice road gị sef. Sabali okengene. Sabali okengene. Igwe. Na mụta ndị ka ndị ekene ga-ekene. O nwere ibe na-atọ dibịa ụtọ. Ka onye ọ gwara na ọ ya adịrị ya mma. Onye bụ anọkata na ya tazisi na ọdịwo mma. Kama gwazie mmadụ 100 ma mmadụ 70 na ya tazisi gị na ọdịwo mma. Ka ị mara na ya bụ mmụọ ị na-akpọku na ọ ka na-anụ ihe ị na-ekwu. Maka na a na-emere nkịta mana na nkịta a na-adịrị ile. Ọ bụ na ụdị nwe mero ma nsị na Sabali abụọ na-alụrụ ọrụ. Ọ bụ na ụdị nwe mero ndị na-efolo masị kwuo na Sabali were ebe ọ na-alụ. Sabali mere ọbịa ọ bụrụ ụlọ. Sabali mere onye na-ewere ka ọrịa onwe ka ọrịa. Sabali were onye na-ewere sọnim o wee sọnim. Nwa onye a dị ebe a. Nne ya were sọnim. Nne nwe wezie sọnim. Zawazie aba. Amali n'obodo. Nne m dị aja daalụ. Taadị nwa ka nna agozi moto. Nwa na-agozi nọmba 42. Number 42 car this year. Ụmụụlọ onye nke nwata anyị, anyị ka na-ene anya ndị ọya emelụ n'ọdịnihu. Eji m moto mee point of contact n'isi ụmụaka niile m na-alụ n'ọrụ n'ibe niile na-ebe a taa. Onye na-egoro gba moto, egwu m na obere oge na ihe agba moto nke gị. Onye na-egoro ọrụ ụlọ, egwu m na obere oge na ihe alụ ụlọ nke gị. Onye na-egoro m nwa, egwu m na obere oge na ihe ekulili gị nwa. Onye na-egoro ọrụ di,
egwu na obere oge igbo si na igbo ewo di egwu na mmụọ melụ nke a na ọ ya emelụ gị nke gị na kada agba gị ọ bụ ụmụ elibe nye ka m na-agozili moto taa nne moto onwe m na-agozi nke bụ moto izizi gị moto izizi nwe bụ moto ihe eji wee na-agba gas ọzọ ihe ego bụ nke ihe eji wee mmadụ ụlọ ka eji anya moto machara ka eji anya ya mma igozi ọzọ igo nke ihe eji wee ma ọganya nke ya bụ the smallest car ya dị na your garage maka na ego ọzọ ya abata gị bụ ego ihe eji wee go moto karịrị nke ụdị nwa ji wee gozi moto ụdị o ji wee dị possible i wee gbaa moto na ndụ gị ụdị ego ya dị possible ị alụ ụlọ na ndụ gị ndị a na-alụ họteelụ eburu isi na na elu anya na ọ bụrụ arụ ị alụkwu họteelụ investment ọbụla adịghị mma na ihe eme ya onye jụọ anya ekwetala ya onye si na onye kwere n'isi o were uche wee kwe ọbọdụ na-agọrọ gị taa n'ịgba bụ na moto naanị ngoziri gị ka moto ego ebido bata gị aka elu obere ọrụ nnekwu ego elu nnekwu ọrụ nnekwu ego ezigbote ịma ya esi na mmiri na-eru gị aka ezigbote ịma efu na ala na-eru gị aka ezigbote ịma efu na elu na-eru gị aka egwu na moto ahịa egburu mmadụ moto ahịa nwere accident moto ahịa mara ọkụ ọ bụ nna gọrọ gị na moto onunwa bụ na onye mere ụgwọ ihe igo moto ọzọ mụ ugwuli ya na egwu ya na-atọrọ m ụdị ya ndị wee kwuo ụdị aka onye eji wee lụ onye na-ekwetara anyị ụdị ọba ka m gọrọ onye ọbụla na ebe a taa onye kwechi ya ọkwa ọ bụ ngọrọ gị taa taa nwa bụ na obere oge ọ bụ na agozibere gị moto agoziela gị nke gị ọ bụ na agozi elu gị ofe agoziela gị ebụọ egwu m na ọ ya adịla ụlọ ụlọ na mma agbachikwu n'ebe ọrụ na-azụ nwa ọ gaghị ebiri nwaanyị okwu ọma ọ bụ taa n'ịnwe ọ bụ onwe ezibe ka m na-atụ n'ụzụ na moto ndị na moto bụ alụsị egwu na ịkụkọrọ njin maka eferekọrọ breki maka enwekọrọ asidentị maka adabara ada maka agbakọrọ ọkụ ma o riri ezikọrọ ihe egwu ebe ogbe eribere ego ka oge nke karịrị o nwere aja aka ya anọ na moto moto nwere ebe obi Namun mmiri ka ndị agọzi moto nwa nwana ya onye isi onwe elu na ego mmiri ka ọ ya akpata